Saint Andrew, the brother of Saint Peter, was also crucified because of his faith in Christ. May the Lord grant us the courage to bear witness to him in every situation of our lives. Amen. San Andrés, hermano de San Pedro, también fue crucificado por su fe en Cristo. Que el Señor nos conceda el valor de dar testimonio de Él en cada situación de nuestra vida. Amen. Akpọgidekwalụ Andrew dị asọ, nwanne Peter dị asọ n'elu obe n'ihi okwukwe ya na Kristi. Ka dị nwenụ nye anyị obi siri ike iji gbara ya akaebe n'ọnọdụ niile nke ndụ anyị. Amen. May God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.